Ugochi Kwambosi oneti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu akwa chacha ndị okenye dịka anyị fọntambaki ndị ọcha eri anyị fọntambaki fọdụ asịkala aka gori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka adakwa mana Ugochi tubelu ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu ọbịa ma gba gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ taa bụ izizi ha na-esonyere m n'oge awa nke eziokwu aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Ụbọchị Monday and ụbọchị Thursday bụ ụbọchị anyị ga-enwe ministration n'Ugochi tubelu ọdịnala temple using ọdịnala method maka na ike dị okwu ọnụ. Ụbọchị ahụ ka anyị ga-enwekwa counseling anyị wụ free mana ịgba afa a na-akwụ ụgwọ ga-abụ ofu mana isiokwu anyị ji bịara ụbọchị tata bụ what you must do as a business owner first in order to succeed massively. O nwere ihe ị kwesịrị ime onye ka anyị chọrọ ka anyị mepee anya taa. Den echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị na-aga n'iru. Ọ bụrụ na iso ewu na nke ọnwa isonye na nke ọnwa Maachị ị nwere ike ime ụfọdụ ebuku ego Maachị. So ihe ị nwere ike ime bụ aja anyị na-achụ n'isi ndị niile bụ ndị Friends of the Temple na ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ ọnwa kwa ọnwa. Ichi iso na ya bụ aja ihe ọ pụtara bụrụ ị ga-esend ya 3 prayer request then make donation token to the account number
A chat is here more na WhatsApp. I want the other details I need from you in order to book you. A chat in na WhatsApp. My WhatsApp number 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Order my WhatsApp number. Then ka anyị gabazie n'iru n'ihe anyị ji maka ya wee bịa. Ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taata bụ ka anyị kọwalụ gị ihe ị kwesịrị ime maka na what you don't know is only a mystery to you. Ihe m na-agwa gị based on my personal experience. Yes, and achọrọ m mistake m mere in life early enough ka ime ya mistake. Then ọkwa ndị ime gị eme ị nwere ike reverse yourself maka ọdịmma gị. See, he who does not plan is planning to fail. And in this world, don't presume that no one only may be here. Therefore, no one only gonna achụ gị. We are living in a wicked world. A world full of most people believe that survival of the fittest. Onye ka onye gụrụ egwu mgbe bụ Mike Eze-Ana ji wee sị onye jide nwanne ya ya gba akarịba ya ọ dịka ya si na akụkọ ka ọ na-akọ ụfọdụ asị na akụkọ na-egwu Mike Eze-Ana mana ị na-anya ịfụna ihe na-eme. Yes, in this life adị akwụ na line wee na-akpata ego, adị akwụ na line wee na-enwe agamniru. Ndị Igbo ji tụọ n'ilu si na onye alachara ọnụ ya ụgụrụ alacharịa. Yes, ihe ọ pụtara bụ na you are expected to do something by yourself for your own interest. Now let me give you an example. Ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji ama ihe atụ bụ ka ị were ihe awa mma na atụ wee lota ihe nkọwa. If you are a professional, yes, they pass a normal process as in training before you venture into any business. Yes, it could be trading, it could be your company, it could be your handwork establishment and whatever. Here in our ball work again. Whether me a trader or a worker. Man, here in Babon, you must take your time to do business survey. And my check in a talk as already on a normal sense. But you take your time to do business survey, understudy the business, check the risk, check the profit before you venture into any business. Yeah, that is fact. Now, the same thing is what is expected of you to do spiritually. If you really want to succeed massively. One, if you're a good business owner, you want to go into business, you must first of all register those business. That is, have your business name, then have your trademark, then have your maybe business logo and rest of them. You know why? Why you are doing all these things, or even why the law and even your legal attorney, your legal counsel will also advise you to do those things. You know why? To protect your interest. By the time you labor, so that you will not labor in vain. So the are able in our bumbo, monkey the work, why babu the chop. If you take your time to grow your business to a certain level, and you did not do all the paperwork, the legal backing, believe in me, you wake up one day, or make boom nanya. If one mother working or somewhere at comfort of his home, or maybe you're under coconut tree, sipping drink of his choice. Why? As in reaping the fruit of your labor. Come on, mad. When I established my business, let's say my pure water business, I first of all do the needful. The needful bona, I register my business name and the trademark. That is Milugo table water. That is, we have registered, follow all the legal processes, then have all those documents before promoting
and before production. What it means is na the pure water company will legal backing. No nwere onye ọzọ na Nigeria gaza that name mmiri ugotable water. You got ya? Then we our own trademark and rest of them. Ihe eji bụ na by the time you put all your effort to grow that name, because somebody from nowhere got in and all our. The same thing, all my business, chains of business, is it my water drilling company, Polanton Integrated Limited. Now, registered since 2002. You can see about 21 years ago. Then, Oprozi, Ugochi to Harbor Homes, and they are registered. Oprozi Ugochi to Ventures Limited. Our production, movie production. Here now they all registered, and Noble Success Computer, they are all registered companies. So what I'm telling you, Buna, law expected you to lay solid foundation on your but a businessman get a business name. After the marriage, here now with the right steps is expected of you. Understand? To do first in order to protect their business, so that whenever your business grow, nobody will take their glory. Ịghọtara mana ọ bụ ihe dị mwute na ọtụ ndị mmadụ amarọ na ka onye bụ akwa na-agbara onye bụ mmadụ ka onye bụ mmadụ na-agbara onye ji ihe akwa ọcha. Na as you are preparing your business, putting down all the legal backing, n'ọkwa etu anwa ka ị ga-esi wee chee maka the spiritual backing of that your business. Onye alachara ọnụ ụgụrụ alacharịa. Like I said before, we are living in a wicked world. You understand it? And when some people they very diabolic, and when some people they very wicked, they are not interested in your weapon. Your welfare is not their concern. You have belief in a survival of the fittest. In fact, if they can take what rightly belongs to you, that it gladdens their hearts. Some people are living in this world. Then when they see people suffer, when they see people's tears, they will be happy. So in this world, don't be thinking that therefore no one got to be open kegi. When they believe all they have, after all, no one major. Therefore, no one major. You know why? We are living in this gross material. We are human beings. The Almighty Father, the creator of the whole universe, allow every human being to his or her own conscience. Understand? For judgment. But funny enough, some people have suppressed that their conscience to the extent that their conscience is no longer functioning, it's malfunctioning. On the one night, I think it's say that no, they want to get us. If we wait to the 80s, or say, they want to get Jerica, they want to get the moving cops. You understand? So, although I say they are not sleepwalking, no matter where you can, now la whole money, but they don't la. If one other gamma is still sleeping, or draw full consciousness, conscious and awake. So, only day 2 hours. In fact, if I will go more spiritual, I will tell you that there is some human spirits here on earth that are not supposed to be here. Yes. I could do something like that. I think the last 2 years in my YouTube channel. Yes, there's always some human spirits here on earth. Believe in me, they're not supposed to be here. You know why? But because of not living worthy life of emulation by our mothers, with their thought and lifestyle, they attracted those spirits that are supposed to be in the dark region. Now they are waiting for their total condemnation, giving them another opportunity to reincarnate here on earth.
Now they reincarnate here on earth to torment even genuine human spirits. Their joy is to perpetrate pain. You understand? To the living. So I already heard it there. So what am I saying? Here na chikowa abo o nwere ndị nọ n'ụwa they are not supposed to be here because ndị abụrụgo ndị human spirits digoro distorted. They're supposed to be in the world of spirit waiting for the final judgment for them to be totally annihilated. They will cease no more. So, but because of the impure act and because of negative vibrations around our mothers, you understand? Those negative souls, spirits, however, receive another help, attraction, and some of those mothers conceive them back here on earth. Therefore, not following the natural process, natural laws ordained by the Almighty Father. And those ones are what I will call devil incarnate. They will perpetrate evil with impunity. They don't care. Killing human being, they don't care. Then committing pain to ensure that you human being cry, and if it's possible to shed blood, you shed blood. They don't care. So if you are living in this world and observing what is happening around, there's some certain crime people will commit. You will be asking yourself, is this person a human being? It will be very clear to you that this person derives joy in seeing people in pains. The same thing with some landlord. There are some landlord that you will live in their house. Believe in me, you will live in that house 10, 15 years, you will not achieve anything. Some, you will live in their house and believe in me, you will pack empty-handed. O nwere ndị nwere ike ịnọ n'ime ahịa na-ebinye gị ahịa. Ọ ga-adị asif na ị na-agbara ha mbọ na nkịtị na every year Obi is a boy. Kedu mgbe Obi ya emegide obodo ya maa? O nwere ndị nwere ike, and for the fact that na onye na-etu a na-ebinye credit, ọ na-use ya as point of contact. Ọ na-use ya as point of contact to drain you. Because in the spiritual realm, you are owing him. Therefore, all you use as that the fact near you when I was it when he got a big I have from year to year. Or they be giving here thousands or even millions of naira. Open your electric a blue but at the end of the year, my brother, look around what he will achieve. A good nick in a matter. When he can now what I can throw your zaki. Because only hypnotize gogi. Well, occultic forces were checkmating. Kabega ya baru nuru ega abai na ya. Obo de ya ronwa ga ya ma iku ya ma ibe ya ma wa se na shop gbara oku ma owu ngwa ahịa ada mmiri ma wa adọkata n'ụzọ achọ ofe akụkọ tụrela ada moto nwere ọkụ ngwa ahịa na ibidokwa n'isi. You know why? He already projected you to remain his servant for life. You know that? Ụdị ihe ndị a dị. Ọ nwere nke bụ ị na-agba mbọ na-alụ ka elefant ị na-eri ka ọkụkọ. Ihe a na-eme na nkịtị. Mana ihe ka ọsụrụ ya bụ na ekwadoro ọfụma. Ị ma na ọ nwere ndị kwadoro na biznes mgbe ha na-ebido biznes ha mee biznes ha insure. Nke esi enwe any casualty. At the end of the day, they will be able to recover some. So, even their spiritual work, that is their business, you must have your business insured. If possible, spiritually and physically. To avoid unnecessary shock in your business. Now, I don't know when you started your business. Did you present your business? Did you present your business to the spiritual altar? Did you?
It consult through the entities of powers. Gwa ha na ị na-ebido business dị etu a. Are they aware? Yes. All is very important. Because we are living in a world full of evil. Your business is dedicated before a strong altar. Your business is dedicated to the entities of powers. Believe in me, anybody chọrọ ka ọ gbarie gị ego, ọ gbarie onwe maka na ejiri ọnwa adịbe eme mbọ. Ịghọtara ya? Oke a na-eri ihe onye mụ anya. Yes. Maka n'ihi na ịma ihe a na-atụ ọkụkọ n'anya. Ịkwadoro akwado. Ayatago? Ịmụ nnekwu ịdị ime bife ijebe n'oke. Ihe eji eme ihe bụ o jide mma na any of your business must be consecrated to the entities of powers. Your business must be consecrated. You must present your business to the entities of powers to watch over your business. Because definitely, evil people, evil men, evil women will definitely come to patronize you. They will come with their evil money. They will always come with the money they made from their negative altars. You understand? To patronize you in business. In other words, onye a nwere ike na-enwe contract, ọ na-enye contract, ọ na-ebinye gị afịa, but at the end of the day, what is he go man? We are living in a wicked world. Onye akpatara ị ga-eji wee kwado onwe gị ga-eke ajụ n'ume. Esikwana na onwere onye imejọrọ. Onye akpatara nji wee kụzikwo nkụzi onwe mgbọsị nkụzi wee kwuo that it's very important for you to have an altar that speaks for you. Very important. You must dedicate your business to an altar. Ọ ga-enwerịrị okwu mmụọ na-abak ezigbo mmụọ siri ike na-abak ya business. Maka mgbe ya bụ ebili mmiri ga-ebido tụba, ndị ọjọọ anwa ga-achọba onye ha ga-agbariri ego. Ego ha batagoro n'ego, nwere ihe ego ha ya emewu. Ka mma alụ ga-atụ. Ị nwere ike ịnụbụrụ maka na-enwere evil money. Yes, enwere evil money. A na-asị na anwansi abụrụ ọgwụ. Mana I can tell you, as somebody understand ihe gbasara ihe na-eme na in the spiritual, or just understand what is called metaphysics and how those things work in the spiritual. Yes, it's possible. We had about anwansi abụrụ ọgwụ. Ị nwere ike na-anụ ụdị okwu a. Yes. Enwere ihe na-akpa anwansi. Ihe a na-akpa anwansi bụ I know that mgbe anyị dị n'ụmụazị, I pụtara n'Ọnịcha because I was born and brought up at Ọnịcha. Now, o nwere mgbe anyị na-apụta ebe ifu ndị na-ele ọgwụ ndị a na-eme anwansi, those magicians. O nwere ike ọ pụta ebe ahụ ọsị si aịkwuo ọyọ sikwuo abara kara abara aịkwuo abara kara abara. O nwere ike ọkwụcha ya etu anwa o were aja wunye n'efere were okwute tinye ọghọ rice okwute adị na ahụ anụ. Ọ nkwara ike mee ofe ihe nwa were siga mee o mesịa ya o gosi gị ego. Ọ nkwara ike mesie etu abụ uwe ofu bọs before you know it bottle beer malt ihe ndị ọda adịrị ime ya bia. Yes, ụdị ihe ndị a dị. Yes, mana ihe ndị a anwansi. Yes, then ọ gwara ndị nke nwere ike iji ihe dị ka leaf ma ọ akwụkwọ turn one into money. Those money is not real money. Yeah, that is like spiritual money. Yes. Ihe ọ ya abụ na o nwere ike o produce 1,000 naira. Mana I were that like that 1,000 naira je go mmadụ ahịa, it will draw the person's money. Yes. Ọ na-ebute ihe a na-akpọ spiritual stealing. Unless na that money anwa na ụdị ego ahụ bịatara n'aka ịtapụ isi ịdọpụ obere isi ọ ịdọpụ isi ahụ mee na obodo a ịdisfigure gị ka ọ ghara inwe ike
inwezi ike tụọ nwa na ihe ahụ kwesịrị ime as long as ịdọpụgoro obere isi ọma enwezi ike attract etu kwesịrị ime because ihe ọpụta bụ na before you wee dọpụ isi ọpụta dị conscious na ego ahụ magical money. That's the alertness and what he did will stop there from him to attract to steal your money. Ihe ji wee nkwu ihe a bụ na ka ị mara ụdị ihe na-etu adị ihe niile abụ anwansi all magicians, you understand? Ụfọdụ normal natural process. So mana eji wee mmadụ ga-atụ akwa ị mara ụdị ihe na-etu adị etu anwa ka ọ dị. Some people nwere ike put their business in danger because they will those occultic manipulations. So for that reason, you must pay attention to their roots. You must always do the needful. Mgbe ị na-ebido business ma mgbe ị na-ebido ọrụ kere ihe email. Did you dedicate your business to a strong altar? Did you dedicate your business to okwu mmụọ? Ị nwere ike ije na mmụọ bụ ụnụ kpesara ha ịghọtara ya na ị na-achọ ibido ọrụ na ihe chọrọ ime mana ihe kpataziri na mụnwa amasị gị jee na be nna gị eme maka na ọtụtụ families enwe ọkụzi okwu mmụọ na befa. Ụfọdụ families kwesịrị na family ọ na kwesịrị inwe ya na-akpọ okwu a ụfọdụ enwere o wee bụrụ ihe na-enye nsogbu. Ọ bụrụ ihe na-enye nsogbu. So na ihe dị na ya abụghị kwesịrị ịma bụ one. Okwu a na-anwa na-enye nsogbu maka ọtụtụ famili enwere ya. So ọtụtụ ndị mmadụ some certain things nwere ike ịgwa gị jee mee na be nna gị ka i wee kwado ya business imeri ya. Ada nwere ike gị nwa na onwe gị ị kwadoro ọfụma ada agba aka atụ ihe na-ata alụ. So what am I saying? Ihe m na-ekwu bụ na ị mara etu ahụ isi wee kwado onwe gị to protect your business mgbe ị na-achọ ibido ya business, set up your firm. Yes, if follow normal natural process by law, then ka ị nwee ike protect your business and your business interest. N'ọkwa etu a ka ị ga-esi wee protect your business and business interest spiritually. Ọ ga-enwerịrị mmụọ na-aba gị. Mmụọ ahụ ị na-eburu ihu ana. Mmụọ ahụ that altar you believe in. Mmụọ ahụ ị na-anọ n'ọjọọ chụọla aja. Ihe mmụọ a ga-eme we watch your business to make sure na enwere any negative force bịa mebie your business. Ana m enye gị ndụmọdụ asị onye nke mmadụ. You take it or you leave it. But the most important thing is that make sure you dedicate your business before a force. Ọ bụrụ nwa adịbe eme mbọ. Ọ bụrụ na ịkwado business gị ọfụma ịfụ na unnecessary forces ama abụ a hindrance to your business growth. Mmadụ enwere ike ịgbachiwu ihu ọlụ gị, mmadụ agbachiwu ihu afịa gị, mmadụ enwere ike ịgbachiwu aka ọlụ gị ma ọ bụ ị na-alụ ka elefant ị na-eri ka ọkụkọ. Ọ bụrụ nke mmadụ mere ihe ọ ga-abụ bụ ịlụọ ka elefant irie ka elefant, ịlụọ ka ọkụkọ irie ka ọkụkọ. Mana ọ bụrụ ị na-alụ ka elefant ị na-eri ka ọkụkọ, ọ bụrụ na mmadụ na-eteki advantage of your effort. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụ ihe nkụzi gị ogbo nwere ike isendịrị meseji na WhatsApp today 08057837672. You must build strong spiritual backing. Bido na chi gị, bido n'ijikwa mmụọ. Ọ na-enwerịrị ụmụ mmụọ gị na ha bụ ọ ha ga-aba akị gị against any external scavengers. Ndị nwere ike bụ achọ ka ị na-alụ ka elefant ị na-eri ka ọkụkọ ka ha na-eri ebe ha kọrọ. A word is enough for the whites. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ jụọ m
nerecha vidio atụsara ya ndị ọzọ ihe ị ga-emere onye ọbụla efu n'anya. Ọ ga-adịkwanụ ụdị oge a echi niile bụ Satọde by 9 a.m. anyị ga-abịakwa n'oge awa nke eziokwu maka nkuzi ọzọ pụrụ nnukwu iche. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwuo m okwu ngozi n'isi ndị enyi m niile, our fans, friends of the temple all over the globe, ndị niile nọ under the influence of our voice n'oge ụtụtụ a. A sị nke ọma ka meela ha ma nwoke ma nwaanyị, ndị niile their business n'onwe ha nọgolo under evil chain, ndị business ha nọ under captivity, ndị ekere business ha agbụ, ndị ejigoro ego ọjọọ wee gbanwee ọnọdụ business ha, ha na-alụ ka elefant na-eri ka ọkụkọ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị dị etu a. Let them recognize their power and let them do what is expected of them in order to save their lives and save their business. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Let there be liberation, let there be upliftment, let there be breakthrough, let there be favor, let there be restoration. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie n'ọfọ.